You see this flute now? Ọja now, eh? Ọja bụ ọja bụ now, I'm chọrọ Ọja is very big, as big as, and Ọja nwere a special drum, okay? You can see the special drum. But it is obvious that me, Ojammo, doesn't know how to blow this flute. Culture is very, very deep. This Oja now cannot be able to blow it, to be honest. This is the special drum. It's very big. Akamana Amapoche. It's very, very big. And I'm here live in Enugu State. I'm here live in Enugu State. So the Oja is very, very big. And you can see. My God. Memen ịchọọ ịmata ya azụ onye ọja, ị na-eje ije, ị na travel. Ee, onye ozi na-ebukwa ọja, onye bụ ma onye andasa sị ọmụ ya ya na-azụ igede ndị nka nna akụ ejebewe onye ụbịam ejebe gịnị? Ejebe onye ụbịam. Ejebewe onye ụbịam. Ụbịam. Igede igede ejebe onye onye bụ ya ọja ka eji ọ dị ya ka na eji akụ ihe a ụdịrị ihe a na ụdịrị ihe a na nnukwu ogene. Ee, nwa bịa. Nwa banye ka m mee gị azụ ya a na-akịrị m gị ihe ọgụ adịghị adị egbuchi ọjị ike. Ah, ebe a. Ife oge na ife gị a. Yeah. Ọ bụrụ ya. Nke a- Ebe bụ nke mmọnwụ ọ dị dị n'ebe ahụ ị nọ. Ebe a m nọ now? Ee, gbaa ọkụ. O vulukwu ivu. Okay. O vulukwu ivu dị ebe a. Ka m mee unu. Efere. Yeah. Oh my God. Oh my God. Na culture abụbekwele wa. Na-aka ọ na-abịa na-abịa sị. Eh? Na-aka ka ọ chọrọ abịa. Culture abụbekwele o. Ebe a. Can't even carry this thing. Ọ dịkwa arụ. So you remove the kuku, you can kuku. Oge ifu kịta. Ọ ya bụ igede. Flash Egwu it. ime na ị ma sị obodo white am oyi. Flash it. Ọ bịachaa na ị ma sị white am ka ọ gbasa oyi. Thanks, sir. Afịa ọma.